Ndozi ekwentị, repairing the cell phone. Ndewo, this is Yvonne from Learn Igbo Now Challenge, and in this video we're going to learn about Ndozi ekwentị, repairing the cell phone. But before we start, we're going to look at 5 main words that we will encounter in this story. And these words are danyere, fell into, usekwu, kitchen, hunatara, bent down, dapota, fell out, danyere, fell into. Now for the story. Chidi na Ijeoma nọ ebe a na-edozi ekwentị. Ekwentị Chidi danyere na mmiri ụnyaahụ. Chidi banyere n'usekwu ka ọ kwọọ aka. Oge ọ kwọchara aka, ọ hunatara ka o hichaa aka. Oge ahụ ka ekwentị ya si n'akpa uwe dapụta. Ọ danyere n'ime ọkụ mmiri ukwu. Ekwentị ya ekweghị agbanye kemgbe ahụ. Ugbu a, edoziela ekwentị Chidi. Ijeoma sịrị ya hichaa ekwentị ya. Ọ pịnyere ogbu nje n'akwa nhicha Chidi ji. So the words we've learnt in this story, the 5 main words we've encountered in this story are danyere, fell into, usekwu, kitchen, hunatara, bent down, dapụta, fell out,
dapụta, fell out. Danyere, fell into. That's it for now. Come, see you soon.